ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, tata bụ ụka nke 19 n'oge na-adabaghị n'emme ọbụla n'afọ nke 3 nke ụka. Anyị na-achụ aja misi a na-ayọ odudu Chineke n'isi nnukwu ụkọchukwu Bishọp Robert Brennan dịka ndị Karizim si yọọ ya, na-ayọkwazi ngọzi nchekwaba na odudu Chineke n'isi ezinụlọ Anụfọrọ, ka anyị letazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado nwa nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. N'ụwa udo dịrị mmadụ, n'ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị sekpụrụ gị, anyị doo gị ebube, anyị ekele gị onye na-ekpochapụ njọ nke ụwa.
nke ụwa, onye nọ n'aka nri mere anyị ebere, n'ihi na ọsọ gị dị ọsọ. sọsọ gị bụ dị nwenụ, N'ihi na ọsọ gị dị ọsọ, sọ gị bụ Jesu Kristi. Kachasị dị elu, nyere mmụọ nsọ na ebube Chukwu Nna. Amen. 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 Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, lee anya n'ọgbụgba ndụ gị, echefukwana ndụ ụmụ ogbenye gị ruo mgbe ebighị ebi. Chineke m, kunite. Chineke ji ike niile dị ndụ ebighị ebi, biko mee ka mmụọ nke anyị ji bụrụ ụmụ gị zuo oke n'ime anyị, ka obi anyị sie ike ịdị na-akpọ gị nna, anyị wee tozuo oke ịbata n'oke ahụ ikwere anyị na nkwa, site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, gịnị ya na mmụọ nsọ dị ndụ na-achị Chukwu site n'ụwa tụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke amamihe. E buru nna anyị ha amụma maka abalị ahụ, ka ha were ọṅụ nwee obisi ike. Mgbe ha hụrụ ụdị nkwa ahụ, ha tụkwasara nchekwube ha na ya, nke bụ ihe ndị nke gị na-atụ anya ya, nzọpụta ndị ezi omume na mbibi nke ndị iro ha. N'ihi na aka ahụ ijiri mewata ndị iro anyị ajọ ihe ha mere anyị, bụkwa aka ijiri mere anyị ọgọ site n'ịkpọta anyị n'ebe anyị nọ. Ụmụ ọma nke ndị ezi omume gara na-achụ àjà na nzuzo. Àjà nsọ ahụ ha jiri otu obi chụọ bụ ihe Chineke chọrọ ka anyị mee. Okwu ka ose bụ nwa, ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha bụrụ ndị nke ya. Unu ndị ezi omume, nweenụ mkpụrụ ọṅụ ṅụrịwa na dịnwenụ, n'ihi na ndị kwụ ọtọ n'obi kwesịrị ịnara otuto.
ha nwere isi ọma, bụ ndị Onyenwe anyị bụ Chineke ha, ndị ọ họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma, bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Onyenwe anyị na-echekwaba ndị na-atụrụ ya egwu, ndị tụkwasara obi n'ịhụnanya ya, ka ọ na-azọpụta mkpụrụ obi ha n'ọnwụ, bịakwa debe ha ndụ n'oge ụkọ nri. Nwere isi ọma, bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Mkpụrụ obi anyị na-eche Onyenwe anyị, n'ihi na anyị bụ enyemaka na nchedo anyị, ya bụ enyemaka na nchedo anyị. Onyenwe anyị, chakwasị anyị ebere gị, ebe anyị tụkwasara nchekwube anyị na gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ edegara ndị Hibru. Ọ bụ sọ okwukwe na-enye anyị obisi ike, na ngọzi ahụ anyị na-atụ anya ya ga-abụ nke anyị. Ọ bụkwa site n'okwukwe ka o jiri wee anyị anya na ihe ahụ a na-anaghị ahụ anya ugbu a, ma ọ bụ ihe dị n'eziokwu. Ọ bụ okwukwe ka eji mara nna nna anyị ha. Okwukwe ka Abraham jiri rube isi n'oku akpọrọ ya, wee bilie gawa ala ahụ bụ oke ekenyere ya na ụmụ ụmụ ya. O biliri gawa njem na-amaghị ebe ọ na-eje. O jiri okwukwe bata ka onye bịara abịa n'ala ahụ ekwere ya na nkwa, bịakwa biri ka ọbịa n'ala ahụ ekwere ya na nkwa. Ya na Isaac na Jacob bụ ndị ya na ha soro rite oke n'otu nkwa ahụ ekwere. Ha bịara n'ụlọ ikwu ala ahụ, were na-atụ anya oke obodo nke Chineke ga-abụ onye tọrọ ntọala ya. Ya chepụtara ka esi wuo ya na onye ga-ewu ya. Ọ bụ site n'okwukwe ka Sera bụ nwanyị aga, na agadi nwanyị gafere ịtụ ime, jiri nwee ike ịtụ ime, n'ihi na o kwere na onye ahụ kwere ya nkwa ga-emezuru ya ihe o kwere ya na nkwa. Ọ bụ etu a ka esitere n'otu nwoke dịka osisi kpọrọ nkụ nweta ụmụ ụmụ ọnụọgụ ha karịrị agụta. Ụmụ ọnụọgụ ha dịka kpakpando nke igwe na aja dị n'akụkụ osimiri. Ndị a niile nwụrụ n'okwukwe mgbe ha na-atụbaghị ihe ahụ ekwere ha na nkwa, ma ha sitere n'ebe dị anya hụ ihe ekwere ha na nkwa wee nata ya, bịakwa ghọta nke ọma na ha bụ ọbịa na ndị ije n'elu ụwa. Ha bụ ọbịa na ndị ije n'elu ụwa. Ndị si etu a kọwa onwe ha na-egosi na ha chọrọ ebe ha ga-abụ ebe obibi n'eziokwu, n'ihi na obi abụghị ala mbụ ahụ ha si n'ime ya pụta. N'ihi na a sị na ha bụ ala mbụ ahụ n'obi, ha nwere ohere ịlaghachi ebe ahụ. Ma etu ọ dị, ha chọrọ ala ka mma, nke bụ ụlọ ahụ ewuru anyị n'eluigwe. Ọ bụ ya mere ihere adịghị eme Chineke ma a kpọọ ya Chineke ha, n'ihi na ọ bụ ha
ka o wuru obodo ahụ. Okwukwe ka Ebram ji were nwa ya bụ Aịzik chụọ àjà mgbe Chineke nwara ya ọnwụnwa. Ebram ka Chineke kwere nkwa ịmụta ọtụtụ ụmụ. Ọ bụ ezie na ọ hụbeghị ụmụ ndị ahụ ekwere ya na nkwa, ma o jikere iji naanị otu nwa ahụ ọ mụtara chụọrọ Chineke àjà. Chineke gwara ya sị, site n'aka Aịzik ka aha gị ga-esi aga n'ihu. Ebraham nwere okwukwe na Chineke nwere ike ime ka onye nwụrụ anwụ kulite. Enwere ike sị na Aịzik bụ ihe ọmụmaatụ onye esiri n'ọnwụ kulite. Okwu nke osebrụwa anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị Asọ nke Luku dere. Jesu gwara ụmụazụ ya, igwe atụrụ ntakịrị m, ụjọ atụ n'unu, maka na ọ masịrị nna unu inye unu alaeze. Ree na ihe unu nwere, nye na ụmụ ogbenye onyinye, nwetara na onwe unu akpa ego nke na-adịghị aka nka, akụ na ụba nke na-adịghị agwụ agwụ n'eluigwe, ebe onye ohi ọbụla na-enweghị ike ịbịa nso, ebe ahụhụ ala na-enweghị ike imebi ya. N'ihi na ebe akụ na ụba mmadụ nọ ka obi ya nọ. Hụkwanụ na unu jikere ejike, na ihe ọkụ unu na-enwukwe ọkụ. Dịnụ ka ndị na-eche mgbe nna ha ukwu ga-esi n'oriri agbamakwụkwọ lọbata. Jikerenụ imeghere ya ọnụ ụzọ ngwa ngwa ọ kụrụ aka n'ụzọ. Ngọzi dịrị ụmụ odibo nna ha ukwu hụrụ ebe ha mụ anya mgbe ọ nọtara. N'eziokwu ka m na-agwa unu, ọ ga-eyiri uwe eji agba odibo bịakwa buziere ha erimeri n'ọnọdụ ọ kwadoro ha. O nwere ike ịlọbata n'etiti abalị ma ọ bụ n'oge chi ọbụbọ. Ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ ma ọ bụrụ na ọ lọkwutere ha ebe ha nọ n'ọnọdụ njikere. Unu ma nke ọma na ọ bụrụ na onye nwe ụlọ maara oge onye ohi ji abịa, ọ gaghị ekwe ka egwupuo ụlọ ya. N'otu aka ahụkwa, mụrụ n'anya dịnụ na njikere, n'ihi na nwa nke mmadụ na-abịa
n'oge unu na-adịghị ele anya ya. Pita jụrụ ya sị, Onyenwe anyị, ọ bụ anyị ka ị na-atụrụ inu a, ka ọ bụ onye ọbụla ka ị na-atụrụ ya? Onyenwe anyị zara ya, onye ka ị chere bụ nwaodibo ahụ majuru ihe afọ kwesịrị ntụkwasị obi, onye nna ya ukwu ga-ekenye ọrụ ilekọta ezinụlọ ya, ka ọ na-enye ndị ezinụlọ ya nri na mgbe ya? Ọ ga-abụ odibo a gọziri agọzi ma ọ bụrụ na nna ya ukwu alọta hụ gị ka ị na-eme ihe ahụ ọ chọrọ. N'ezie, o doro m anya na mgbe ọ nọtara, ọ ga-etinye gị n'ọnọdụ ị ga-anọ na-elekọta ihe niile o nwere. Kama ị bụrụ odibo ahụ nke na-asị n'ime onwe ya na nna m ukwu ga-anọ ọnọdụ tupu ọ lọta, ị malite iti odibo ndị nwoke na ndị nwanyị ọzọ ị kwesịrị ilekọta anya ihe. Ị bidokwa na-eso ndị na-aṅụbiga mmanya, bụrụkwa onye mmanya na-egbu. Nna gị ukwu ga-alọta n'ụbọchị ahụ na n'oge ahụ ị na-atụghị anya ya. Ọ ga-atakwa gị ahụhụ, tinye gị n'ebe a na-edebe ndị na-ekwesịghị ntụkwasị obi. Ya mere, odibo ahụ maara ihe nna ya ukwu chọrọ ka o mee, ma jụ ijikere chere nna ya ukwu, ma ọ bụ kpebie ịhapụ ime ihe nna ya ukwu chọrọ, a ga-eti ya ezigbo ihe otiti. Ma odibo ahụ na-amaghị ihe nna ya ukwu chọrọ ka o mee, ma mee ihe ahụ na-ewetara ndị mere ya ihe otiti, a ga-eti ya ihe ntakịrị, n'ihi na ọ bụ onye e nyere ihe hiri nne ka a ga-ele anya ịnata ihe hiri nne n'aka ya. Nwoke ahụ ndị mmadụ nyere ihe hiri nne n'aka ya ka ha ga-ele anya ịnata ya ihe hiri nne ha tinyere n'aka. Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Kwadoro onwe gị akụ n'eluigwe, ebe akịka na-agaghị ata ya. Kwadoro onwe gị akụ n'eluigwe, ebe ndị ori na-agaghị etiwa ezu. Praise the Lord. Hallelujah. Ọ dịkwa nke ukwu ekwere kịta ekwucha n'okwu Chukwu a ga-ekwu. Anyị kwado akụ na gịnị? Eluigwe, ebe ndị ohi agaghị etiwa ma ọ bụ gịnị? Zuo ya. Amen. Anyị mechie ebe a dị nsọ na anyị ghọtara ife ụka na-akọrọ anyị. Ụka gara aga, echere anyị n'ihu onye nwere ego na-echu uchu dị ike n'ọrụ, gburu ugbo ya wee mịa mijuo ebe niile. One anya ọbịa ya ha bụ ugbo ife ọ kọtara n'ugbo, o wee sị kedu ife ya ga-eme? Tiri ọba rụọ nke ka ya nụ, buru ngwongwo niile a mee gịnị? Kwajuo n'ime ya. Obi nwebe aṅụrị ka nribe ṅụba, ife niile emego gịnị? Ezugo oke. Amen. Asị n'abalị ahụ mmụọ ozi Chineke bịa sị ya, onye nzuzu,
Chineke chọrọ mkpụrụ obi gị n'abalị a, ngwa let's go. Asị ihe niile ahụ nke onye ka o mee gịnị? Nke ọ bụ. So ụzọ ihe na-abụ pụtara na ya akpọrọ ya onye nzuzu. Maka gịnị? Na o meghị onwe ya ọgaranya n'ihu onye? N'ihu Chineke. Mana ọ bara ya n'ihu ihe nke ụwa, olu ya kwachie. Nke ịbụọ bụ na ọnwụ bịara ya mberede. Ọnwụ mee gịnị? Bịara ya na mberede. Ọ kwado ha akwado. Ọ ka na-achọ ife ọ na-eri na ife ọ na-aṅụ. Chineke sị ya na oge eme gịnị? Oge ezue. Mgbe anyị nọ na seminarị ka onye spiritual director ka a na-akpọfa ndị na-adị enekọta anyị na ndụ nke mmụọ si anyị asụ ụmụazị. Ọ sị anyị ọ bụ kịta na-asụ n'ụwa na-emebi, kedu the best thing ị ga-eme na asị kịta n'ụwa na-emebi? Asụ ụmụazị anyị bụ na anyị kọọ ọkọ n'isi si excuse father, excuse sir, maka na senior seminarians, excuse sir, na ọ bụrụ na asụ n'ụwa na-emebi hey, ọkwọ nsị ebe a kịta mgbalụ nje na chapel je dinọrọ anụ na n'ihu blessed sacrament na-eme gịnị? Na-ekpe ekpere. Chineke bịazi ya mgbe aha ihe riri nri alachi ofe, anyị so ndị mozu na-agụwe n'eluigwe. Osisi kụọla anyị aka onye nke ọzọ ewedi ya ka elu sị ihe ga-eme n'ụwa na asị n'ụwa na-emebi na ya ebu ụzọ jee chọọ fada, jee confession. Bishọp ya kwadoro onwe ya ọfụma so that ọnwụ bịazi anya eme gịnị? Na anwụ ma na onwe ihe ya egbochi ime gịnị? Ije n'eluigwe. Osisi kụọ aka asị nwere onye ọzọ, onye nke ite ewenie aka wee sị na ya ma na rector bịa conference na ihe ọ na-asị ewu ajikwod agis nya do the right thing at the right time. Ịmara ife kwesịrị ka mee ya mgbe kwesịrị ka eme gịnị? Ka emee ya. Na ọ bụrụ na ya na-agba bọọlụ asị na ụwa mmebi na-abịa, ya na-agba bọọlụ. Ọ bụrụ na klaasị ga-enwe ya na-agụrụ onwe ya klaasị, ya nọrọ ebe a na-agụ akwụkwọ. Asị na recreation ka enwe ya nọrọ ebe ya nọ, ọ bụrụ akọ ka a na-akọ ya na-akọ anyị dafu n'ọchị. Asị na onye amachagwa n'ife a na-ekwu n'ụwa na-emebi na-agba bọọlụ na-agụ. So ka o kwuchara ya, spiritual director sị anyị kọọrọ ya aka na ọnyanwa nwee 100%. Anyị na-enezi n'anya ọsị na ife a na-agwa anyị na ife anyị ejiwe na ọ na seminarị bụ ka anyị nyere ndị mmadụ aka ka onye ọ na-adị nkwadobe. Na anyị nwere onwe anyị ga-enyere ndị mmadụ aka ga-agbakwu mbọ dịshọ na anyị mee gịnị? Na anyị dị nkwadobe, ka anyị ghara ịbụ signboard gaa na-esi ndị mmadụ na ebe ha na-eje mana anyị nọ ebe anyị nọ. So na onye na ọ bụrụ na anyị gụrụ akwụkwọ nsọ na asị na mgbe ụwa ga-emebi ọ ya emebi, na ndị mmadụ ya nọ na ebe ha nọ na-asụ ihe, ọnwụ bịa kpọrọ ndị ọya akpọ, onwe onye ga-enwe ike ịhapụ n'ụlọ ebe ọ nọ si ka ya gbadata ala, si n'elu gbadata ala, na ọ dịghị possible. So na ife ọpụta bụ na ebe ị nọ ka ị ga-anọ ọnwụ eme gịnị? Ezuta gị, and you might not have a second chance. So na ị ga-adị nkwadobe mgbe niile. Ife ọbụla asị na-eme na ya na-eme mgbe ọ na-eme. Akụwalụ gị aka imepe ụzọ. Ndị ọya ka akwụkwọ nsọ na-agwa anyị taa. Jesu na-aza ajụjụ ajụrụ kedu ife anyị ga-eme ka anyị ghara ịnwụ ọnwụ mberede? Maka ịma na ekwu ọnwụ mberede anyị eche nọ ndị nwere accident, nọ ndị ọnwụ zuru n'ike adịghị nkwadobe. Ọ ya bụ ọnwụ mberede. Ọnwụ mberede. Ị na-asị echi niile ka ndị confession olu n'abalị emergency. O nwere like na my parish, o nwere onye ahụ na drọ akpọ na fada ga-abịa ịbịafụ ya n'ụtụtụ echi, ka fada bịafụ ya na hospice ebe ọ nọ. Eyie 9 o'clock olu n'ụtụtụ, mụ na fada anọ unu ma fada Felix nke mụ na ya bịa kala unu masị mgbe anyị ka nọ n'ụtụtụ na rumi ya ọ na-akwado, akpọ na kọl sisi abịazina na onye a na-abịa nwụrụ n'abalị.
onye a na-abịa efu inye sakramenti na o mee gịnị na ọnwụ n'abalị azụmi na ọ dịghị nkwadobe na-eche mgbe fada bịara fada ọka bịazi ọ bụrụ na unu asị na enwere ike bọsị ihe asị si jee kpọọ ọrụ osi kọl ọrụ bọsị ya ka ndị fada nwee mitin parish elulu asị na fada anọ parish elulu anọ na fada anọ bifo emechaa mitin na-agbasa ọ bụrụ na ofuchi aka n'ibi ya gịnị ka a ya eme ya ma ụfọdụ a na-abịa baa na hold up na ọwụ n'obodo a baa na hold up ite isi ebe a ọkpọchi ite isi ebe a ọkpọchie bifo ya na-esi na hold up apụta asị na ijewego so nọ dị nkwadobe gịnị mgbe niile nke ịbụọ bụ na ihe niile anyị nwere ọsụ nọ odibo kwesịrị ntụkwasị obi steward anyị bụ nlekọta anya onye Chineke mee gịnị nyere anyị nke iche na ọ bụ ya bụ ihe ịgbakọrịchara mbọ kpata abụrọ nke gị ihe niile bụ gịnị nke Chineke ma ego iji ma mma ịmalụ ma amamihe gị ma akwụkwọ ịgụrụ mgbe ahụ anyị na-akwado studies a na-akwado exam ọ na-ada katakata ụfọdụ adị tempted because na-akwadobe ọfụma ka adọjie chapel fada asị anyị ịdọji ya ejide gị gịnị ụna and ị na-adọji dị sef ka ị ghara ije kpee ekpere ka ị wee gụta akwụkwọ azụmi na ị gụchaziri akwụkwọ ahụ Chineke etinye gị ofu isi ọwụwa ịbata na họl ebe niile adị blank gịnị ka ihe ede ịkụọ pen n'isi ka a na akwụkwọ ịnọla agbasa sọmiti ya akwụkwọ nwee nọt so na ị ga-agba mbọ mmadụ na Chineke dị mkpa na ihe niile bụ nke Chineke andọ ife a na-agwa anyị tata ịkwadoro onwe anyị akụ n'eluigwe kedu ka anyị ga-esi kwadoro onwe anyị ọ ya ka o ji wee sịfa ụjọ atụ n'ụlọ ọ ife o ji malite maka akọchara akụkọ maka nwoke kọchara na ọnwụ gbuo ya n'ike ụjọ jidefe otu a ka mmadụ ya esi wee sịfa ụjọ atụ n'ụlọ detach yourself from the things of the world ife ị nwelule ya mee gịnị wee mee ọgọ and ife o ji gwa ahụ ya bụ na ị na-anya na nkụzi Jesu na-akụziri anyị fụ na ya bụ the greatest problem ọtụtụ n'ime ndị na-eso ụzọ ya nwere ofu onye bịa sị ya nna anyị ukwu kedu ife m ga-eme ka m wee baa anaeze maka ọ mmasị Chineke inye anyị anaeze ọ sị ya jee mee ife ede n'iwu ọ sị ya na ya na-eme ya ọ sị ya na ọ fọrọ ofu ihe ịbụkwa na ezigbo mmadụ jọs ofu ihe fọziri jee lee ife inwe nye ụmụ ogbenye bịazịa ka anyị jebezie eluigwe ọ sị ya nna ada anyị ike asịrị ike bọsị ọzọ ka anyị fụ ọ dịghị izi maka na ebe akụ na ụba onye dị ebe ahụ ka o mee gịnị ka obi ya dị ife afụ na-enye gị joy and fulfillment and happiness and security iji dị otu a mmadụ adị eme ya gịnị adị eje na ejighị egwusa mmadụ egwu andọ ya kpatara ụfọdụ n'ime anyị tụkwasara obi fa na ụdị ife afụ enwezi ya ka ofu ihe si wee mee ụfọdụ ama kwudonwu ome gịnị o gbuo onwe ya ụfọdụ na-aṅụ poison nwụọ ụfọdụ nwere ike ọ bụrụ nwa ya ma nwunye ya ma ọ bụ akụ ya ka o mee gịnị ka ọ tụkwasara obi ya pụta akpọ ya n'ụtụtụ si ya chairman na shọpụ gbara ọkụ ọ sị ya na shọpụ gbara ọkụ ọ sị ya ọma ego dị na shọpụ ọ sị ya gị ka ya nọzi ndụ eme bifo a na-eme ife na-eme na onye afọ eme gịnị ọ na-ana mana onye na-atụkwasịghị obi ya ọsị Job Chineke wụta Chineke mee gịnị welụkwa ala ekene dịrị Chineke ebe ọ masịrị gị na o mee gịnị ọ masịrị m ị na-ebi na-agala onwe gị maka na ihe dị gị mkpa abụghị akụ nke ebe a na akụ nke gịnị akụ nke eluigwe and akụ nke eluigwe ahụ nọ ka iwolu nke ụwa o nwere ife ngwa ndị parish nsị ya onye nwere lots of money in the bank but you cannot spend it agụụ na agụụ unu na-afụ n'ụfọdụ ya ejikwado ego eju n'ukwu onye ha erikwu nri ọ bịaghị ihe nye mmadụ enwere ike gbọsị ọnwa ịlụzie ego dị na bank akaụntụ ya na-eme gịnị ha na-achọ ịdagbu mmadụ you are sick the money cannot buy you anything kedu uru ego ahụ bazi
if you are gifted in this world, ndụ Chineke nyere anyị ka bidogodo na ya, maka na ya ma na ndụ a Chineke nyere anyị bụ nnukwute onyinye until efu ndị nwụrụ anwụ. Ihe iji anya na-aba afụ ụzọ ma nọ nnukwu onyinye until efu ndị kpuru isi. Ihe a nnakịta ekwu okwu ị na-anụ ihe m na-ekwu, ị gaghị ama ife ọ pụtara until n'inwe ear problem. Ịpụta ụtụtụ na-ahụ aka na ntị ọ na-adazi, ịlahụ ụra n'abalị ọ na-adọ kwum bọsọ ya ka ị ya ama na nke ị na-ayụ dinara na ịlahụ ụra nọ nnukwu onyinye ka ọ bụ. Enwere ofu onye n'ime anyị na seminarị problem ya bụ ọ dị alahụ ụra, ọ na-aṅụ ọgwụ eji alahụ ụra, mana ndị otu anyị nwere ike jide akwụkwọ n'aka, ụra abịa, sleep comes at once. Akwụkwọ nsọ sị ya we lie down and sleep do what? Comes at once. Ị maha na onyinye ka ọ bụ until ofu mbọsị ije dinara na bed na-enene silin chi ejiefu ụra abịa ha bọsọ ya ka ị ya ama onyinye dị n'ụra. Ije ụlọ ọgwụ, dọkịta enye gị ọgwụ, ịṅụcha ihe na-ebe na na-ebe. We have a lot of gifts Chineke nyere anyị which we take for granted until one day you lose it. You know what it means. So ịgbakọcha ife niile ahụ ị na-ajụ kedu ka o si nyegoro gị aka na ịma onye Chineke bụ, and kedu ka isi jigo ya na ijere Chineke ozi inyere ndị ọzọ aka. It's not just about ourselves, it's about helping others. So ụmụnne na Chineke, ụzọ ife na-agba gbara ọkpụrụ bụ ka anyị na-ayọ Chineke onye anyị onyinye nke mmụọ nsọ ya n'ime anyị, ka o nyere anyị aka inweta amamihe ịmalụ ka anyị ga-eji were ife nke ụwa wee mee gịnị, chọta ife nke eluigwe. Nke abụọ bụ ka ndụ anyị na-ebi kwa ụbọchị si na amara ya ka ọ bụrụ ndụ onye dị nkwadobe mgbe niile, ka ọ ga-abụ mgbe ọnwụ bịara zute anyị, ka a ghara ịchọ anyị achọ na anyị ezi ya site na Kristi dị nwe anyị. Ka a kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna jike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya ma emeghị eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontius Pilate, ọ taa afụ, ọ nwụọ, enie ya, ma o bilite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwerenụ. Chineke nna pụrụ ime ife niile, ị gosipụtara anyị ịfụnanya gị site n'ime ka anyị bụrụ ụmụ gị ndị họrọ. Anyị were okwukwe anyị nwere n'ebe ị nọ wee kpọkuo iche gị n'ihu mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Ndị ga-edu anyị n'ekpere, mmadụ ịtọ welite ọnụ ha. Amen.
dị nwe naanị ka anyị natazi tinyezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Cheta dịka anyị si na-ayọ maka odudu nke Chineke n'isi Bishọp Robert Brennan ya na nchịkọba na odudu Chineke n'isi ezinụlọ ndị be Anụforo. Yọkwazị maka onyinye amara Chineke ka anyị nwee mmụọ ịgbasapụ aka n'iji onyinye Chineke nyere anyị na-alụ ọrụ, ma ndị nọ n'ọchịchị ewere onyinye nke ọchịchị ha nọ n'ime ya na-eneta ka ọ dịrị ndị ọzọ mma, ma onye ukwu ma onye nta. Onyinye nke ịdị njikere mgbe niile, vigilance, spiritual vigilance in our lives, ka anyị nwee ike ịdị nkwadobe mgbe ọbụla ọnwụ ji wee kpọọ anyị oku, maka na ya mara ụbọchị ọ ga-abụ. Chineke nna pụrụ ime ife niile, na ụlọ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị n'ihi obiọma gị na ịfụnanya gị n'ebe anyị nọ, meere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ site na Kristi dị nwe n'anyị. Amen.
Ọbanụ ụmụnna nke aja mụ na unu na-achụrụ ịga so Chineke dike niile nara nụ onye nwanyị nara aja n'aka onye nwe anyị sitere n'ebere gị nye anyị onyinye nke a anyị na-ebutere gị. Biko nara aja nzukọ gị na ehunyere gị iji medaa gị obi. Mee ka anyị site na ya bata n'ihe omimi nke nzọpụta anyị site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị nyere ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụkwa ihe ziri ezi na bara uru na-asọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Veji Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọnwụ n'elu obe, bịara si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebego oge niile na ukwe na-asị: anyị dị nsọ sie nsọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ bido onye ndị atụsi n'ịkọta mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara ndị anya si, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omike okwukwe anyị na-enwe ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụnanata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gasịrị ụwa niile, mee ka ịhụnanya jupụta ya. Gọzie popu anyị Francis, bishọp anyị Robert na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke mgbe gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Veji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl, Fortunata dị nsọ, ndị mere uche gị na wekịta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị efe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile
site n'ụwa tụwa niile. Ụmụnna ka were ekpere n'ezọpụta kụziri anyị kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe ka o tozuru afa gị na ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị ga dịka anyị si gbaghara mmefu anyị, enyekwana ka anyị gbanarị gị. Zọpụta anyị a na-arịọ gị osogbo na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị si n'inye aka ebere gị ka a zọpụta na ndị oge niile. Anyị ọgba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ ya maka mbịaghachi nke nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana na nje anyị ekwe na-ekwesara na okwe nke nzukọ gị. Nye udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị dị ndụ na-achị ebe udo nke osogbu adịrị unu mgbe niile, nyerịta n'onwe na ekene nke udo.
Hearing your ear trustfully, we tell of misery, sweet sacrament of peace, sweet sacrament of peace, sweet sacrament of rest, up from the ocean's roar, within your shelter blessed, soon may we reach the shore. Save us, for still the tempest raves. Save lest we sink beneath the waves. Sweet sacrament of rest, sweet sacrament of rest. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị natara wetara anyị nzọpụta. Mee ka anyị jidesie aka ike n'ihe nke eziokwu gị site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection is for Mission Cooperative of the Diocese. Ndị kwaya biko, nye na ya ọnụ. Mama ihigine. Mama igine, onye kere ụwa, onye ọma, onye ọma. Kelenu Chineke, ekene dịrị gị nna. Imela. Mama egine inimae onye kere ụwa onye ọma onye ọma onye ọma. Otuto dịrị Jesu. The annual Catholic Appeal campaign is in progress. Our goal remains $22,152. As of now, we have $14,400 in pledges. Thank you to those who have already made a pledge. Please be a part of this campaign for our diocese and at the same time help our parish reach the goal.
If you need an envelope, they are available at the back pew. We hope for your support. And remember, you have till December to redeem your pledge. So please, we need your support. The reckless close every Friday by noon this summer. Please support our advertising sponsors. See the back? The sponsors, they make the bulletin possible that we can collect it free. If there is anything they do, and you know our own Dr. Lopez is a food doctor. So, if you have not been supporting him, try to support him and other services. Last week, there was a lady here who came and talked to us about COVID survey, the hesitance of COVID, and all passed some paper for the survey. If you have the paper, if you have filled out the paper, bring it to me, because she will not be able to be here today. She will come and collect it from me during the week. If you have the paper, please bring them to me. Tata bụ ụbọchị ndị nne na shine. Fapụta ka agọzie ha. Uche, sing. Ọ bụ onye ga-akpọ Nabi ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọga dịrị mma, onye ọma. Ndị na-ebinye enu. Mama m ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọga dịrị mma, onye ọma. Ndị mmadụ onye mụrụ ha. Injinia nwoke onye mụrụ ya. Ọzọ gburugburu onye mụrụ ya. Nne bụ ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọga dịrị mma, onye ọma. Mama m ihe dị mma ka m ga-emere mama. Onye ọma, onye ọga dịrị mma. Onye ọma. Nne m ihe dị mma ka m ga-enye n'ugo. onye ọma, Onye ọma, onye ọga dịrị mma. onye ọma. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Onye kere n'igwe na Osobu ọnụrụ arịrịọ anyị. akpụ akwa ruen, Onye nwe anyị nọnyere unu. nọnyekwa mmụọ gị. Chineke nna pụrụ ime ife niile, anyị nye gị ekene n'ụzọ pụrụ iche maka onyinye nke ndị nne, ọ kachasị ndị nne St. Fortunata Igbo Community ndị nọ n'iru gị ugbu a, na ndị na-enwekwarazi ike ịnọ ebe a maka ihi otu o si ma ọnọdụ si dịrị ha. Anyị na-ewere ha na-eche n'iru gị wee na-ayọ ngọzi gị n'isi ha n'otu n'otu. Gọzie ha niile, gọzie ndị dị ha, gọzie ụmụaka ha, gọzie aka ọlụ ha dị iche iche ebe ha si na-enweta ihe ha ji enekwata ndụ i nyere ha anya. Nye ha ahụike, nye ha ogologo ndụ, nye ha agbamume. Mee ka mbọ niile ha na-agba ka ha na-afụta ịfụnanya gị. Onye nwe Chineke, chekwa n'aka ajọ mmụọ, chekwa n'aka ajọ mmadụ. Nye ha ukwe na nkwudosi ike n'ebe ị nọ, ka ọ ga-abụ ha fesie gị ọfụma n'ụwa, ka nwekwazi ike ịfụ gị iru na iru na alaeze gị site na Kristi dị nwe n'anyị. Amen. Ka Chineke dị ike niile gọzie, chekwa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Dịrịkwa mmụọ gị. Bulie ya elu,
kachasị mmadụ niile, onye kere ụwa kachasị mmadụ niile. Nwanne m bulie ya, onye ọbụla bulie aha ya. Chineke kachasị mmadụ niile, onye kere ụwa kachasị mmadụ niile. Ndị nne uche dịka ọfụ na unu eyiro uniform taa, onye ka ọ ji agụrọla unu egwu ọfụma. Sọ mmadụ na-abụghị uniform, anyị na-afụchasị ya ma onye isi ma onye nta. Otuto dịrị Jesu. Anyị enwe birthday today. My little girl. Love the Lord be upon you. We mercy in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We mercy in the name of the Lord. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday to you. Ọzọ na-akwa eke kedu ebe a na-eje? Okay. And we're anniversary today. Anybody celebrating anniversary? Newcomer? Today the first time you worship with us? Lady Ngwangwa, yeah.